asị ka ndị mara na maka na ọrụ m bụ idozicha ebe a na-eyi ma etu ọ bụ ma bed ebe a na-adịghị ozu dozicha ahụ ọ dịtụ mma n'anya ka ndị mmadụ na-eme n'ọrụ onye imu onye dịka Chukwu Onyedika. Ife nji maka wee bịakwa n'ọgwụ maka akwamozu nna ịbụ nwanne m maka ya bụ ife anọbabụkwa n'ọnọbabụ kama na anyị kapịrị ya ọnụ itinye mgbe anyị agba ozu kama mekwa n'uche ya kwa n'ebe nsi ọnụkarịgo m n'obodo a ọnụkarịgo m n'ụlọ ọnụkarịgo m ana mwezi lugu lidize oto obe ko ya bu ki ri ya le paru mo be mi ha bo ni fo ya mo ka tan mo la ka no to no tiene mo sa ya ko ya ni lo talo o tu ai bia no ko na to na malu uche aka m ma sikwa ka ede bia nwa na-abịa nọ nsogbu n'ebe a bụ na ọka nsogbu nọ na ihe abụghị nsọfọ m ga-ekwu elu elu a m ga-akpọ ndị mama anyị n'ụka ewuchi m agwara n'uche gbọkenieli mama ọ na-ekwuru maka amadụ ụbọchị ahịa etinye maka ụgbọ papa na-aga ojigbo n'uche aka nka si bịa ọ bụ na-echekwa nwa ya aka mmadụ na-emere ya n'ọnwa na-abịa nwa na-abịa ma ndị ezi afọ n'ọnwa na-abịa nwa na-echekwanụ na ọ bụ na-eme ihe a ọnwa na-abụọ na-abịa abịa ọkatụnụ mma mmadụ ewee nnu chịkọta ọfụma wee kwado ife a wee mesie n'ihe ka ọ dị mma nke ọ bụla ekwute dị mma
mana ebe nna atụjela aka bụ n'oge ezigbo mkpa na anyị kwadoro ndị ụmụnna anyị n'oge akwakwo ndị ụka maka ama na nkwado nke na dị egwu akwụghọta akwa ndị ụmụnna anyị akwakwo ndị ụka ifere na wee na-aga n'anya ya n'anya ya ọkụ ya ka m ji ekwu ka eme ga-akwapụ ọ dị mma ngwa nne m mere ọfụma n'ọlụla anyị ka ihe dịka si na-ekwu ọ dị ezigbo mkpa ndị onye dị ọnwa onye anyị fere nya gwara ụlọ na-eme na n'ụzọ ị na-eme ife onyonyo eziokwu nnọọ Emeka ọ dị mma ọlaọcha ọ bụghị ya afọ ya nna bata ọkpọọ m na-akpọ m nna uche m anọrọ nzazi anya ọsị nnọọ na-eme ife onyonyo ọgwụ nkịtị ka o ji aga mgbe eji fịa bụ ugbu a ịma na ihe a dị n'ụdị n'ụdị o nwere nke ndị ala bekee a na-akpọ DVD nkwa nke ndị mgbadata be anyị a na-akpọ VCD ọsịkwa ndị obere ego kedu nke ọ na-asịkwa ndị obere ego nke anyị kpọọ VDV na nke nnekwu a nye ka anyị chọrọ ọsịmụ ndị obere ego nke nnekwu nke nnukwu a ga-eri 80,000 naira ka naira akwa ọ dị mma ife dị na ya bụ na ahịa na-alụghị akara igwe ọ bụrụ na mụ na ya tikọzi isi ọnụ anyị akpọzi anyị n'igwe bịa ọ ga-elugo nnọọ mgbe anyị epụta nnọọ akwụkwọ ọ dịkwara ezigbo mkpa na-edekọ onye nnekwu akwụkwọ maka ndị na-abịara bụ nke dị anyị kpara ya bụ nwere mma ọbịa igbo ego nke a nnọọ nke gị ndị ya otie na ekwuru na-akpụrụ na efu ntọ wee na-ekwu ọkọchị mmiri ebe dị na ya bụ na anyị ejebe emesịa anyị gbozie anyị n'igwe bịa isikwa ike isi ike daalụ 80,000 ka anụ ọfịa na-akpọrọ 80,000 ka anụ ọfịa na-akpọrọ onye ga-akwapụ ego gịnị ka eji eji 80,000 ekwere anya ka ife bụ ịgbakọ 80,000 ọ bụrụ na ọnụ ọsapụrụ ọnụ na 500,000 maọbụ 1 million okwe na-ekwu ọdagodo ụdanọ nwa ọma nabataghị ozugbo fụrụ na gị lekwasị anya n'ihu ọdịna afọ ọnụ ka ife na onye ife mee na ahụ ịnụkwa ebe ọ na-agọ nyaa ka ọ na-akpọ nyaa onye nne dị ka ọkpụkpọ onye ọbụ ihe akpa akpọtụkwa anyị ndị ara n'ụlọ ọfụbọsị onye mekwa ịkpọ isi adịba ịkpọsịkọrọ ndị abiko ka mmadụ apụsị asịsị mmadụ osisi eze n'onyonyo isi m ọgbọgọ agbọgọ apụsị ekirịta na-azụ ọzụkọ maazị orize nna anyị echechasị ya nna echechasị otu nwanne m nwoke ọkwụ ihe akụ ọdịkọ onyewa ọdịkọ ọkadị ndụ mana ọhụrụ ọhụrụ na abacha isi ọdịkọ dị ndụ ọ nwere ezigbo abacha ezigbo mgbe ife onyonyo kara ugbo mkpọ kara arụ ọbụla ọbụla ọsị anyị wee BCC na-ata erikwu ọrụ ọgwụ aka kwụrụ ya aka iji gosi onwere ebe ọ na-arụ
That bank got him back from 80,000. I love him, I can't walk with him. Nwaanyị ebe si na enweghị eme di gị ama m na ịkwadosigo ego a dịka isi kwesịrị ịkwado elu mana ka m chetakwara gị imekwere ndị uwe ojii ka ha mara ihe gbasara okwu a iri ife m kwuru maka mụ ya ife di gị Bidia biko ama na ịkwadolu ego anwa ọfụma gba mbọ efu na ego anwa lụrụ aka biko o si kwesị biko emekwana ka ndị uwe ojii mara maka nke maka ndụ m ebe ọ bụ na anyị aka bigo onye abụ akwamozu ọnwụ ebe nkwụsị onye adị ọ kakwụrụ mma na anyị mere ya bụ ife kwapụkwapụ maka na ụka akwa ozugbo eche mmadụ ọkwa na ọnwa nke a na-abịa abịa ma ọ dị na mkpụrụ ụbọchị 22 ọ gụgokwa n'ukwu ka mmakwa nke anyị na-eme eme ọ ga-abịa ozugbo Neke bụ Chineke etu esi wee tie nnọọ mkpụrụ ụbọchị 22 ndị obodo ekene m Chineke ọ yi ikele Chukwu ka kedu ka anyị si wee kapịa ọnụ kwuru na mgbe a na-akwa nwanne m nwoke bụ nna ma ya elere na nneka ya afụzi ego eji ekwu ya ọka bụ nsogbu chere ka mma kedu ka ọ ya adị na anyị kwadosiri ife akwadosi enyi onye eme mkpụrụ ụbọchị mgbe ọ mụrụ ụtọ akpọrọ ụzọ gbafuru onye gwere aka na nneka si buke ego ka ife ihe eme nna nsị gị nọ na nke a bụrụ nsogbu ịmụkwa ya ezugbo ntinye dị ọgwụrụ ụbọchị 22 ndị bụrụ mmadụ mana tupu na-etinye obi n'igwe etinye ego liere na ego a eji n'ife obi si m ike ka ị ga-echekwa ego ozu dapụta ma ọ na-abụ ị na-ekwu okwu mgbe ụfọdụ na-enye ya anya o nwere ụdị mmụọ na-afụ n'ime ebe iji wee jebe ụka kwere ahụ na-eje ọ na-abụ ị na-ekwu okwu ebe a igwe na-aga arụsị na ikwuru arụ na-eme nna Ay, nene, no, de hecho que mataron. Ni mamá como o ya takuna moto ona kuwa mvugulu babwa ngubadi awe kutisiru aya maze ebe bonya no wa no wa I no but I will go on with you no Se cambió Bruno. Oh, didn't Se cambió maka obere ọrụ ina ọrụ. Se cambió na ọrụ na arụzi ihe ndị oyibo na-akpọ event management. Event management ihe ọ pụtara n'oyibo anyị bụ ịfụ maka ya emume dị iche iche dịka ịkwa ozu agbamnkwụ ihe dịka mmadụ ilote mbọsị amụrụ ya anyị na-afụ maka ya anyị na-esi nri mbọsị a dozie ebe onye nwụrụ ya nọ
Missy on the dear. If I'm not seeing a big weapon, I get ha! One knows the rule. All the go, you're not what you used to. I have a good night. Or to the whatever. Okay, if I let you check a weapon of what I call the good idea. Join your government for them. Yeah, in the day, if you find it for me, I go, I got yes. I'm I only a channel 1.2 million. And you have seen any fact if you go, we'll say below I can. You will generally have anything. Hey, no, when you put out utilities, you're not saying again. And you give up with it as a want to go okay. No matter okay, can happy ego can come. No, you better off man. Oh, you better off man. Oh, you believe we visited here. Hey, tell me, can't you get it? And the world of you are. I may be a company. Oh, my say, my you got it. Who was that? Is it Chan you know the Kotoja Kakurin? How far are these little women? Oh, I don't give me 5 years. I hear I don't be new over there. Macarena Puru, see about all the buff. Because you know, see how because you know, we let them do it. Papa will never see a record or represent them. Of course, I find them. I Imakwana day akude na akwada akwamozu a n'ụdị pụrụ iche. O si n'ụgbọ elu ka a ga-eji wee bunata ozu a. Ndị a na-ebu ozu agba egwu, ọ sị na ha ga-eso ozu a wee nata. Ndị na-ata egwu na-ebu ozu akwụ na ha ga-eso wee bunata ya. O ji ego na akwụ. Ndị a ga-esi maka ihe okwu na Amaka na Chinwendu ndị agha na ha bịara na bịa wee na-akparị wee na-ajụ ya ihe kpata oge ji wee si onye dịka ya jee laa ana ka e wee kwa nne ya nne m ọbụdụ obere ara ọgbakwa nụ Amaka na Chinwendu kedu ihe dị akụ gị
o wee sị nke gwa n'ihe ọ ga-agwa na ọ ma na ha nwere uche ndị ime obodo o wee rapụnụ ha ka ha kọọ ehilu wee pụba ezigbo ara na-agba ha Chinwendu na Amaka ezigbo ara na-agba ha nne m nke a bụrụ daịkọ m n'ihe m na-eche bụ mbọsị akwamozu erugo m eru mụ na ndị enyi m niile anyị erugo ebe ahụ mụ na nwunye ibe kwuru n'abalị ụnyaahụ ọ sị na ga-enye 10 million naira. Ọ sị m chọrọ ịnụ ọ bụrụ na anyị ga-anata 10 million hapụ n'ibe ya alawanụ ajụrụ m ajụ echere m otu maka gịnịzi ka ya agwa na 10 million ahụ otu ahụ ha ga-etinye atachiri n'ime million ahụ ntị ka ngwa gị amụdụ igoro nwanne pụta nwa ma nga ya ọkwa nwa wetara ọnwa a sị na ị ga-ana ego ahụ taa pụkwa elu onye ọmụnwa n'ikidokwu mụọ ama obi ife mkpu na-adụ ekwete nna ya amụdụ asị onye nna gwa gị asị ka ị tọrọ ọkwa nwa wetara ọnwa a sị na ị ga-ana ego ahụ taa Pokoknya ya, asik ya. Mau itu juga, ada nanya itu. Ada macam, ada macam. ofesi wee bịa anyị nọ n'onwe emume na akwadobe mmekwa ozu so wee sị ka abịa ka anyị nyere aka wee hazie ọgwụ ife ife abụọ maka akwa ozu ife abụ maka ịfụ maka ya bụ mmemme bido mbọsị anyị emebu wee rue na mbọsị anyị akwasị ịkwado akwụmụsọ okwu na-abịara n'oge o nwere ofu ọmarịcha nwesifu ebe a wee bụ ọkụnye mụrụ ife nwere ike itinye n'ụzọ dị ọcha anyị na-egwu mebe ọnụ ebe a zuru ibu ya ihe nnachi ịgwa unu na nke onye a na iche ka nwere ụdị ife fa na-aha na fa na-ada eme ebe ọ bụ na ị chọrọ ụfa ihe afụfa na ya ịmakwa na anyị na-ekwu ozi nwanne m nwoke na-atụ n'ihe elu atụ achọnchọ ka tụọ ya batụ aba agbọtụkwu abụọ pụrụ iche ebe ndị ọzọ na-abịara n'oge na-ewute n'ụlọ ụmụ ya na-abịa mkpụrụ adịghị. Yeah, I said that we are the best burial planner in town. That we are going to use helicopter to take their father corpse around the town. Then undertaker is going to take the corpse around the whole village. That we are going to announce it on the TV, on the newspaper, on the radio. Then we are going to say special clothes for all of them. Then that's it. We did the one of the late governors in town. afa ya akwaru na akwa special akwa akwa ọpụrụ iche sie nri dozie everywhere dị neat ihu oche ndị mmadụ ya nọ anyị edozikwu ya mana o nwezi nke ka nke ọ ya bụ famesizie onye bịazi ọkọrọ akọ na-ama fada akpọtara nwa mana onye nwa anwụ ya efe n'elu na ụgbọelu na-eje mba ofesi na-abata
na asị na ebu nwanne ya nwoke na ya wee kpagharịa obodo ebe ọ bụla unu chọrọ ka o jee o were igwe eji ekwu okwu na-anansị ya ebe ọbụla n'ọkwụkwọ nwanne ya nwoke na ife eburu ya wee kpagharịa ebe ọ bụla unu si ya jebe eburu ya na-akpagharị igwe ejizi ekwu okwu a na-anansịzi n'ọkwọ nwanne unu n'ọkwọ ya na-aga n'ọja n'abalị isi na anyị ebu ozu nwanne m nwoke n'ụgbọelu na-efe werezi igwe oyibo na-anansịzi nnọọ ya nwanne okwu ebe gboo jụọ ebe ọ bụ It's just 3 million naira. Sọọsọ 3 million. okwu ebe Sọọsọ 3 million. ya na ọ na-ebu ozu nwanne m nwoke n'ụgbọelu were igwe okwu na-esi n'ọbụla na-efe efe nwụọ na-efe osegide butu okwu ebe ịma ebe ya na-anọ ego na gịnị ego ka nkụ ebe n'ụlọ echi bịa n'ụlọ ego afọ ndị ọfa ya n'ọbụ ego ịmakọta na-ekwu na ya ebu nwanne anụ ụgbọelu na-efegharị ewerezi igwe oyibo na-ekwuzi ọ dị mma ọ bụ ọga ihe igwe oyibo agwasa nna m nwanne nwoke na-efe efe ọbụla na-efe akwụmọzọ bụ akwasị anya onye kọrọ na-agazi ebe ọ enwere ebe nwanne m nwoke ndị ụgbọelu na-efe n'elu enwere igwe oyibo na-achị na-ekwu eme na-efe enwetagide ọ dị mma anyị abịa ka anyị naba ife a bụ mfe onye na ndị ọcha ji akarị ụka ị na-eme ya ka ọ na-aga ya na ndị ọcha chọfụ ikwu ochi taa ụdani onye ka mma na-elezi wee gburu ọ bịara ebe anyị eji ụnna nọ n'ike mụsị ama lenye nụ ebe anụ gị ọfụma nụ ọle nna nke ebe ene ụlọ ele ngwa anyị nke m ụfụ dị na alịzi ọgbọ ọ dịtọ ka ọ dịkọ ọ dị ịtọ ekwe ndị kwe ụlọ anyị si ka bịa maka ọnwụ nna ya ọ dị mma unu ọfụma ọ dị mma maka na ọrụ na ọrụ nna nna m ga-ejebe n'ili nwa ya eke na ọzọ dịkwa n'ime ọ bụ na ịma na ịda abata ọrụ m nwa ka o si dị ọrụ ụka ya bụ na ị ga-enye ụmụ ntorobịa ife na-eri dịka ibu ya akpata nkwụ na ego 50,000 ọkụkọ dị n'ime ya ọkụkọ ya na ọkpa abụghị nke mgbawa ọgbọgwụ nke ya bụ emesịa nke nwa na-eme puru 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 ọ bụ ịgba
ọ bụ esi esi ịgba ngwa ejiche ike dị nkụlọ kedụ merezi nne a ga-esisi kedụ ka nwanne ya ọgwụ efe nchezo ịgwa nkịta ihe wetakwara anyị igbo ihe ebute mba ebe akụrụ danya nnọọ anyị wee sewasị ya n'aka ebe akụrụ danya maka na ị na-amasịgo na okwukwe m megide nke a anyị adịghị anya mmadụ dị ife nsogbu adịghị ya maka na anya ezigozi abịa mgbe ọ na oge aja ozi ọ dị mma ka ọ na-elu ka ọ na-elu ka a na-achịkọ mana gị ọra nwanne nna gị ga-ezi gị ibe m ji agwakwa eme ngwa ngwa eme gịnị eme ya mee ọdachi maka ịma ibe anyị ga-ekwu mba were nwayọ wetuo rapụ ndị a n'ọfịa nne ya nịa na-asụ m onye nịa nsọmọ n'ebe enwe ofe sị ka ngwa ya rapụ ndị a n'ọfịa anabago ọ bụbụrụ onwe ya onye isi ya since ọ chịba were fine wetara n'aka ya awọkọ na awọrị ọ dị mma nnọọ enwe fi eme inweta ego a 50,000 ma banya n'aka ebe a na-ananya n'aka ezi usoro olùwàwú ọkọ kan ní ìbìtà rẹ wọn mú màá ń gẹ hapụ fa tụ a ka o si ekwu ihe nta ọ mụ ya ofu uche ngwa mmụọ nwere ka ha hapụ ya ntu a 50,000 si adị inweta ya nye m dara anya mkpọ gị tinye n'aka ozugbo mmezi nsogbu nwere nke dị kịta ego nwere nke dị kịta nwere kịta chacha onye ego dị chacha kịta ma 5 Dabia 50 anufu m ga-enye unu ya nnọọ ndị bụla anụ unu mkpọ gị mkpere ya si gị n'aka ke ka anyị na-ekwu dịka ọ 50 ka ọ 5 ka ọ 2 na ke nje nje wetara ya weta 50 ọkpọrọ anụ ya ka ịghọtago ndị gị n'aka ozugbo onye babaị ka ọ dịgodu nke ị gbaziri onwe 2,000 cha 5,000 cha 50,000 cha ọgbọgbọ n'ime oge isi eme n'akwara aga na ka ọ dịpụta anya mgbe ọdụ nwanne m Amalachukwu mmehie ebe ga-azụ laptọp ndị otu na chi asị m nyenya nwa aka azụ Chineke melu na ebele bịa nwaanyị gee ntị ma gee ntị ọfụma ama m n'ifu di gị n'anya karịsịa ife niile amakwa na 10 million naira
ịkwadogo ekwe dị otu ekwesịrị ịdụ. Gee ntị na gee ntị ọfụma, ndị gara ibute ego a enwe ife mere ha maka chi mfe di gị. M ga-agba ya ọkụ dịka ntụ ị ga-esi nri. Ịdị ife okwu taa ụnna isi onye ọcha adago n'ezinụlọ a na-agara azala aza ọtụrụta na-eyo mụfa ya go nwanne ọyekwu anyị bịa maka agba ịlụ ụmụ ka maka tata. Onye ka iji nwayọ ekwu ego ka nkụ onye dịka ihe aba n'ụlọ ka iweta ofu ngwugwu ya bụ ego ofu ngwugwu ife ihe ọjọọ nọ n'elu onye siri n'elu eweda mba ọ dịka ka na-eyi na mba ofesi ọ malụgo farụ na okwu ofesi. Ka bụ efu mbubu iro ego nwa ifo kịta bụ 1 million naira ego ejikwa ya ụgwọ ana nwa n'ofesi goro anyị wee were ego ndị oyibo wee kwụ anyị ụgwọ ife dị ebe a kịta bụ ofu mbubu 1 million tupu a na-akwasị ozi elu na ego for 2 million for ịgba kwa mbọ ama mmụọ na mgbakwasị ala ozi na-akwasị ozi ka ebe this is 1 million naira for advance, so after the burial they'll give me the balance. Okay, we are promising you the best burial so far. N'obi bịa nsọpụlịna maka nke a ya na akwamozu ya abụ ejesi ọgwụ. Ini